achọrọ m igbu keligbu na nke ndị m chọrọ bịa ụmụ okorobịa na-alụbe nwaanyị, ụmụ agbọghọbịa na-alụbeghị di. Ọ bụrụ na ị lụọla di ma ị pụtala ịnụzi na di kekwe ka ị lụrụ mbụ mistake, ọ kembụ ị lụrụ nwaanyị kembụ ị lụrụ mistake iji nwa mana ịchụghị nwaanyị ị ga-alụ. Yes, biko createle m 2 groups na Telegram. One group for ladies, the other one for gentlemen. Ị wụrụ nwoke ị ga-aga na group nke ụmụ nwoke, gị ga-fill form n'ebe ahụ. Gị wụrụ nke nwaanyị ị ga-aga na group nke ụmụ nwaanyị, de zaa ajụjụ niile ajụrụ di ya, ọ ya wee fill form, enyekwala space. Ọ gị type 1 gị laghachi bịa type nwere ike mgbe ị na-achọ isend onye ọzọ esendela something, mee ka gị buru 1 page gị type zacha ha gị send ya. Now ọ bụrụ na mbịa check your description based on ajụjụ the form jụrụ na otu eshiri za, hụ na yes ihe filiri na ọ ga-match gị na onye dị otu a, m kọntaktị onye nka m kọntaktị onye nka m so ngwa unu abụọ lekwe ihe a wụ ihe ịtụrụ onye ka ihe ịtụrụ m wepụ unu na group ebe ahụ ka mụnwa ga-anaghị phone number gị nwa ga-esendiziri m ya, m forwardọrọ ya onye gịnị abụọ onye match ka gịnị abụọ unu apụ from the group. M ga-ewepụ unu from the group entirely. Now gee m ntị ọfụma ọfụma biko emekwala mistake about it. Mmadụ bịa ebe ahụ bido chat ya gị up, gị bido reply wee mhụ ihe dị otu a m wepụgo na abụọ na apụ outside ga chat rụwa. That group awụghị ebe a na chat, awụghị ebe a na-arụ anụ comments onye bụ ya ka ọ na-ajụ na-ediscuss Tinubu na coalition. No, don't make mistake. Group ahụ once ị batara di ya gị drop all your details sesengeleme gị lawa, and ọwụ ihe ị ga-drop your details ikekwe somehow iji number m everyday gị bịa sị nwamba na how hafa nwamba na enwere. No, don't even emekwele ka mistake. I drop all your details wepụcha obi mkpamkpamkpamkpam. I am welcoming you to spread your nets. I am not promising you. It's not a must that you are going to find somebody in that group. Understand that one perfectly. Ka ọ hapụ iwu na ị drop ya gị everyday gị bịa lee ma mama kpọbe gị sị mba nọ na drop all my details afa ị contact anụ, that one will be the first time and the last ị ga contact ma ị ga-enwetakwa m ọzọ. I will block you. Ihe m laleke m kọwa okwu m mee ya nga ọ ga-edo anya wụ to avoid mmadụ ịbịa na act like or the special akara ndị ọzọ. Enwere a lot of things m na-eme. Eji m video ndị mmadụ need repost. Anọ m na WhatsApp na-agụ voice notes ndị ọzọ. Enwekwara ndị m nyere appointment to call me. I am also a family woman, need time for myself and my family need them. So ị gaghị enye m that workload ịbịa na-akpọ m na-agwa m na ịdrọpụkwara details gị ọ na ịdrọpụ details gị nwanyị mba nọ biko nwanyị mba no don't emekwala otu ahụ. Ihe anyị na-akpọ spread your nets. This should be one of the nets you're spreading. I drop all your details. Check for you entirely. I may not contact you because somebody has not shown interest. That is if you're a woman. Contact again. Once somebody comment, once somebody reply under your comment, reply again saying your phone number. Drop or again saying drop your phone number. Or ma drop my phone number there. Say were phone number ke nwoke were phone number m gwa gị lekwe onye so interested in you lekwe aha ya dekwe based on descriptions unu abụọ nyere match unu abụọ ebe asị unu gaga share wazie ma pictures unu na-aga discuss wazie le ma ọ ga work ma ọ work hụkwa chukwu nna ga-emekwa ihe o ji wụrụ chi. Now ọzọ dị ka ibe ya wee wụrụ ọ wụrụ na mmadụ bịa comment ara gị ọ chat ara gị somehow kekwe gị ile o maybe nwee otu unu shi chat kọrịtawa abịakwala gị bịa sị m nwanyị mba no somebody m hụrụ na your group, somebody chatted me, ma ọwụhụ ma onye she through me, because in this thing I want to be in the middle. Ka ị hapụ ifili na ọwụ naanị gị sị nwanyị mba nọ somebody mụ na ya matara na your group lenu ihe this person mere na ọ dị mma ama asọ m connect unu how ị matara from your group ọmụnwa link unu gị sị mba m sị gị sort yourself. In fact, you don't even have to come to me because the game ịgbagazi on your own. You want to do it your own way, so don't involve me. From the group, drop off phone number or ya sige na kuno kugiga ona share contacts or one ko share bang puluru ona yana chat ha ga-adị ọtụtụ ya na ha chat ga ọ him ji chọrọ ịnọ in the middle because m chakọta
genders ọnụ ụmụ nwoke ma ụmụ nwaanyị ha nọrọ ofu ebe chọọ onye ọbụla chọọ onye dị ya mma 2 years ụfọdụ ụmụ nwoke ga-anọkwa di ya ọrụ ha wụ ha chata wit wugo ha pụọ ha taa aka ahụ bi ha ya ha lụghachi bịa chọọ onye ọhụrụ ha pụọ ha rịghala elu ha lụghachi otu a ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ọ gara ka ọ brote group ka creatiri I don't want something like that ekuluru m taa mara ihe ga-adị mma for this group I must be the one connecting both of you and the ones m connect unu apụọ from that ị ga-enwezikwa access to that group ya nwa ga-enwe access to group nke ụmụ nwoke all the only way unu abụọ ga-eji dị serious na ihe unu na-eme ọ nweghị na mmadụ na-achat ya na-aga abịaghachi back to the group echuma nwere another person ọ ga-atry echuma nwere number ọzọ ga-atry just like that ọwụ m ga-create such group ọ ihe m ji chọọ ịnọ in the middle once m bịara ga through it and ọ ihe m ga na-echek every Saturday ọwụghị every day don't expect me to be really there ikekwe ị gala na group nke ụmụ nwoke enwere ihe ndị ịhụ ga nga ya like gị na hasting na-achọ ka m nwa mba nọ enwetara onye m hụrụ ebe ahụ the guys na ọwụ onye ebe ala ilenụ ma m ga like koda enweghị ihe dịka special treat don't contact me because of that then every Saturday m bịa lee cheke lee ukwu ụdara gagharịa too we can make my matchmaking ọwụ na m contact a ga-esi gị ngwa lekwa onye na mgbe ọsọ likere ngo let me like ya nye unu 2 days ọwụ na unu le anya unu like ha one ma picture unu share ọ daba unu n'anya call ya off nwe ike waghachita unu back to that group mana after 3 days unu abịacha unu aga-abịacha ha na that group ọ ga work ọ ihe m sị ka mee ka unu ghọta now gbasara the form information ị ga-efill like I said earlier don't drop your pictures ị ga-eti ebe ahụ your age ga-ewụrụ nwaanyị be honest ihe a na-akọ akụkọ ụfọdụ ụmụ nwaanyị na-ewepụ ihe a na-etige ihe biko nne m be honest gị dee your age afọ ole gị dee ya ọzọ dịka ibe ya wụ your state of origin wụ steeti nne na nna mụrụ m ebe nne na nna m shi obodo ikporo steeti na ọwụghị ebe ibi akpọga ego ọwụghị oji bekee ebe ị nọ ọkwa na oji bekee na ị nọ na steeti no problem mana state of origin wụ steeti iwu onye ebe iwu onye Imo iwu onye Abịa iwu onye Enugu iwu onye Anambra iwu onye Ebonyi now country of residence ole country ibi ị nọ na nọ na Nigeria ka ị nọ awe gị kwụsịlịkwa ebe ị nọ gị dee ebe ahụ state your height ụfọdụ may not understand onye ọbụla na-read the figures and the description match the exact height because of that ọ na itoro ogologo gị dee na itoro ogologo ede nwa average itoho ogologo ero nkirishi gị dee ọ na iruru ala nso ote m ruru ala nso gị dee ya lower average ero nwa nkirishi now ịdị employed ewere ngọ n'ọrụ ka iwu self-employed ọgụnwa were onwe gị n'ọrụ ọgụnwa ihe ịghọtago ọgụnwa were onwe gị nwa na-anụta ihe nwe onye kwụga salary gị dee ya now status ka dị very very important ịdị single ya ọ na-elobeghị di mbụ elobeghị nwaanyị mbụ gị dee nwa single ngọ ya kwa na ịlụọla di mbụ pụta ọ ya wụ divorced or divorcee gị dee ya ebe ahụ ya wụkwa nna ịlụọla mana ọnwụ ọnwụ kekwe di nwụrụ ọ nwunye nwụrụ gị dee ya widow or widower ka ọzọ iji nwa ịmụọ na nwa before ọwụ na iji nwa ọwụ ma ole ka iji gị dee ya ọzọ wụ gị nyetụ a brief description ọwata ụdịrị ka nwoke ịchọga ọ ụdịrị nwaanyị ịchọga gị wụrụ nwaanyị abịakwala nga asị m very tall handsome rich God fearing way to do abịakwala gị asị m tall dark in complexion slim tall handsome aga m atụpụrụ gị ọnụ yes ọ wee ebe a ka ị ga-etute ụdịrị mmadụ ahụ ya awụ kwalite a na-etu na marriage ịdịbe ready for marriage gị wụrụkwanụ nwoke gị bịa nga asị m busti otele n'azụ ju n'ọnụ ị ga-eji aka na-eturu nwaanyị ebe abịala na the group biko group ahụ wụ ndị na-achọ nwaanyị beyond otele na ara because ọ nwoke busti bakasi mere marriage ji akọkashi gị isi agbaghị isi na mgbe aja ị ga-ama ihe ị chọrọ na marriage ị ga-describe onye gị na ya na ụdịka nwaanyị chọrọ ị nwere ike ịsị na enwere m height I don't have problem with height na ọ dị short no problem average no problem ọ dịkwa tall no problem but not too tall or a good description now you say or the fair in complexion or I don't have problem with physical qualities you can also say that but let her be well charactered ka ọ wụrụ nwa azụrụ azụ ka ọ wụrụ somebody they God fearing ka ọ wụrụ onye dị quiet or ka achọrọ m onye dị quiet achọrọ m a defensive woman because mụnwa dị quiet gị kọwata ụdịrị nwaanyị chọrọ mana ịbịa nga abịa kụwaghala nwaanyị bu ara dị ọcha
ahụ ya dị nnọọ pọkọpọkọ. Enwere ka ebere na WhatsApp na nwanyị mba nọ na-etughị nwa nwere height, nwee flat tummy, nwa azụ, nwa ukwu, nwa ara, nwatakịrị dị fresh, ndị asị na ha na-adị fresh, na ọ chọga na-akarịbeghị 25 years gakwa school. Yotago msi ya nna ya sị nhụgodo dịrị onye aga m akpa ego nga ị ga-eji aka mba street ga-etuwe. So iwu jiri iwe mara na ihe a description iji abeja, try elsewhere, don't join that group. Group ahụ ndị for ndị dị mature biko. Now ọzọ dị aha mkpawo, ole age range of a woman ị chọga? Or from 30 to 35, 35 to 40, 40 to 45, 45 to 50 plus. Gị dee ya ebe ahụ. Yakwa na enwe problem with age, gị so age is not a barrier. Gị dee ya ebe ahụ. Ọ ihe m sị ka m bịa gbotoro ụlọ biko. Nwoke ga-aga na ndị ke nwoke ga-aga na group ndị ke nwoke, ndị ke nwaanyị ga-aga na group ndị ke nwaanyị. Gị drop all your details, just go. Mbịa go through description nke nwoke, go description nke nwaanyị, ncheke qualities nke nwaanyị nwere, height ya, age ya, lee ma ọ matchịrị nke nwoke nwere. Ya kwa nna ịbịa ịchọ ị ga-emere ya nnọọ ya dị nmasị m gị sọsọfa agwa ya ọrụ mma ile anya, no problem. Gị avoid ogologo akụkọ, sọfa agwa ya dị mma. Ọkwa nna nwere a particular character ịma na ọ habit na-enye nsogbu, chọọ onye ga-enye nsogbu ịkwụsị mana ị naghị enyere n'onwe ha, ka ọ dị mkpa ka ị steeti ya ebe ahụ, very very important. Ọ bụrụ na ọ wụ iwe ọkụ gị si na enwekwara temperament, ya bụrụ na ọ wụ oke obiọma gị ide ya ebe ahụ, ya bụrụkwa na ọ wụ ọnụ ụgba ọnụ nwa na-edezi ịhụbeghị ikwube, dee ya ka nwoke mara ihe ọ na-ama na-eji n'ime ndụ. Enweghị onye na-enweghị fault, enwe onye wụ saint. Dee ihe ahụ ụnụ na ịma na ịbatụlụ ga, so that ọhụrụ ya n'oge ya enwe ike diwe mara na go onwe ma no problem ya chọzie way to manage you. Ụmụnne m ọhịa nsụma agwa ngalata. And don't forget to subscribe to my YouTube channel, please. Subscribe to my channel. No, yes. Good luck. God bless you.